Akwụkwọ mbụ nke Samuel isi nke 15. Samuel wee sị Sọl, mụ ka Jehova zitere ite gị mmanụ ka ị bụrụ eze ndị ya bụ Izrel. Ma ugbu a gee ntị olu okwu Jehova. Otu a ka Jehova nke so niile nke ndị agha sịrị, elekọtawo m ihe Amalek mere Izrel, ihe o doro ya n'ụzọ mgbe o siri n'Ijipt pụta. Ugbu a, jee tigbuo Amalek, wezụga ihe niile ọbụla o nwere ka e bibie ya. Enwekwala ọmịiko n'ahụ ya, kama mee ka ha nwụọ, ma nwoke ma nwaanyị, ma nwatakịrị ma nwa na-aṅụ ara, ma ehi ma atụrụ, ma kamel ma ịnyịnya ibu. Sọl wee mee ka ndị Izrel nọrọ wee gụkọta ha na Telaim, ọgụ nnụ ndị ikom ọgụ ụzọ na ụzọ ise ndị ji ụkwụ eje, na ọgụ nnụ ndị ikom Juda na nnu ise. Sọl wee bịaruo obodo Amalek ruo mbi n'ime ndagwurugwu. Sọl wee sị ndị Kenite, jeenụ wezụga onwe unu si n'etiti ndị Amalek rịda, ka m wee ghara ikpochapụ unu na ha, n'ihi na unu onwe unu mere ụmụ Izrel niile ebere mgbe ha siri n'Ijipt rigota. Ndị Kenite wee si n'etiti Amalek wezụga onwe ha. Sọl wee tigbuo Amalek site na Havila ebe ị na-aba Shua nke dị n'ihu Ijipt. O wee nwude Agag bụ eze Amalek na ndụ, were ọnụ mma agha wezụga ndị ahụ niile ka ebibie ha. Ma Sọl na ndị Izrel nwere ọmịiko n'ahụ Agag, na n'ahụ anụ kachasị mma nke igwe ewu na atụrụ, na nke igwe ehi, na nke ụmụ anụ mara abụba, na n'ahụ ụmụ atụrụ, na n'ahụ ihe niile dị mma. Ha ekweghịkwa iwezu ha ka ebibie ha. Ma anụ ụlọ ọbụla nke dị na nlelị nke takwara ahụ, nke ahụ ka wezugara ka ebibie ya. Okwu Jehova wee ruo Samuel ntị sị, echegharịwo m na emewo m Sọl eze, n'ihi na o siwo n'iso m n'azụ laghachi, ma o meghị ka okwu m guzosie ike. Iwe Samuel wee dị ọkụ, o wee tikuo Jehova mkpu abalị ahụ. Samuel wee bilie n'isi ụtụtụ izute Sọl n'ụtụtụ. E wee gosi Samuel sị, Sọl bịaruru Kamel, ma lee, ọ na-eguzoro onwe ya ihe ncheta. O wee jee gburugburu gabigara ịdaruo Gilgal. Samuel wee bịakwute Sọl. Sọl wee sị ya, onye a gọziri agọzi n'ebe Jehova nọ ka ị bụ, emeghị m ka okwu Jehova guzosie ike. Samuel wee sị, gịnị bụkwa olu igwe atụrụ na igwe ehi a m na ntị m, ya na olu igwe ehi nke mụ onwe m na-anụ? Sọl wee sị, ọ bụ n'etiti ndị Amalek ka ha si chịta ha, n'ihi na ndị Izrel nwere ọmịiko n'ahụ anụ kachasị mma nke igwe ewu na atụrụ na nke igwe ehi, ka ha wee chọrọ Jehova bụ Chineke ga àjà, ma na-ewezugawo nke fọdụrụ ka ebibie ya. Samuel wee sị Sọl, ha aka, m ga-egosikwa gị okwu nke Jehova gwaworo m n'abalị. O wee sị ya, kwuo. Samuel wee sị, ọ bụ ezie na onye nta ka ị bụ n'anya gị onwe gị, ma ọ bụghị onye isi ebo niile nke Izrel ka e mere gị. Jehova wete gị mmanụ ka ị bụrụ eze Izrel. Jehova wee ziga gị ije sị, jee wezuga ndị mmehie ahụ bụ ndị Amalek ebibie ha. Ị ga-ebusokwa ha agha ruo mgbe a ga-eme ka ha gwụsịa. N'ihi gịnịkwa ka ị na-egeghị ntị olu Jehova, kama ị dakwasịrị ihe nkwata wee mee ihe ọjọọ n'anya Jehova? Sọl wee sị Samuel, n'ezie egewo m ntị olu Jehova, wee ji ije ahụ nke Jehova zigara m, wee mee ka Agag eze Amalek bịa. Ma ewezugara m Amalek ebibie ya. Ma ndị Izrel chịrị ụfọdụ n'ime ihe nkwata ịchụrụ Jehova bụ Chineke ga àjà n'ime Gilgal, bụ igwe ewu na atụrụ na igwe ehi, isi ihe n'ihe ewezugara ka ebibie ya. Samuel wee sị, àjà nsure ọkụ na àjà ọzọ, ha na-atọ Jehova ụtọ dịka ige ntị olu Jehova? Lee, ige ntị dị mma karịa ịchụ àjà, ịṅa ntị dị mma karịa abụba ebulu. N'ihi na mmehie nke ịjụ ase n'aka ndị mmụọ na ka nnupụ isi bụ, ịkpara arụsị na terafim ka isi ike bụkwa. N'ihi na ịjụwo okwu Jehova, ọ jụwokwa gị ka ị ghara ịbụ eze. Sọl wee sị Samuel, emehiewo m, n'ihi na agabigawo m okwu ọnụ Jehova na okwu gị niile, n'ihi na atụrụ m egwu ndị Izrel wee gee ntị olu ha. Ma ugbu a, biko gbaghara m mmehie m, sorokwa m laghachi ka anyị wee kpọọ isi ala nye Jehova. Samuel wee sị Sọl, m gaghị esoro gị laghachi, n'ihi na ịjụwo okwu Jehova. Jehova jụwokwa gị ka ị ghara ịbụ eze Izrel. Samuel wee chegharịa ịla, ma o jidere ọnụ uwe mwụda ya, o wee dọwaa. Samuel wee sị ya, Jehova adọwapụwo alaeze Izrel n'ahụ gị taa, nye ya mmadụ ibe gị nke dị mma karịa gị. Ọzọkwa, ebube Izrel agaghị ekwu okwu ụgha, ọ gaghị echegharịkwa, n'ihi na ọ bụghị mmadụ nke ọ ga-eji chegharịa. O wee sị, emehiewo m, biko sọpụrụ m ugbu a n'ihu ndị okenye ndị m na n'ihu Izrel
sorokwa m laghachi, ka m wee kpọọ isiala nye Jehova bụ Chineke gị. Samuel wee laghachi soro Sọl n'azụ. Sọl wee kpọọ isiala nye Jehova. Samuel wee sị, meenụ ka Agag eze Amalek bịaruo m nso. Eze Agag wee bịakwute ya n'ihu ụtọ. Agag wee sị, n'ezie, okwu ilu ọnwụ ewezugawo onwe ya. Samuel wee sị, dịka mma agha gị meworo ndị inyom ka ha gbara aka nwa, otu aka nne gị ga-agbara aka nwa n'etiti ndị inyom. Samuel wee gbukasịa Agag n'ihu Jehova n'ime Gilgal. Samuel wee laa na Rema. Sọl wee rigoro ụlọ ya ruo Gibea nke Sọl. Samuel abịaghịkwa ọzọ ịhụ Sọl ruo mgbe ọnwụ ya, n'ihi na Samuel na-eruru Sọl uju. Ma Jehova chegharịrị na o mere Sọl ka ọ bụrụ eze Izrel.